Eba Polino dopo tiro che tenero l'umo. Omunem no mo na mama no na what him na kowa. Egwu eji amara ndị wu ezigbo ndị Igbo ndị ma nke a na-akọ maka na anyị mana ọ bụrụ ndị ọbụla a na-aza aha Igbo bụ ndị Igbo mana o nwere ndị bụ Igbo Igbo bụ Igbo Igbo bụ Igbo kwenu n'oge ruo a ga na-ewepụta ya n'otu n'otu
ya ka ịmakwa oge ala dịrị omimi karịa ka ị chere ya. Ụmụnnele apụtala m egwu dịka si ikwu ka m si kwu na mbụ oge eruola ịkọ nye akụkọ mere eme na London na ya akụkọ mere na Dublin anyị nọ ya n'etiti ụmụ Igbo 2018 ọ bụ mgbe o mere na Ireland na Dublin mụ na anyị na ya ama eme ya nkọwa ama eme ya mbido ememe ya mbido oge ya eruolenu otu o siri mee ka m ga-akọ ya m ga ha mee ya nkọfụ